in peace like a river attendeth my way. When sorrows like sea billows roll, whatever, my Lord, thou hast taught me to say, it is well, it is well with my soul. It is well with my soul. It is well, it is well with my soul. Though Satan should buffet, though trials should come, let this blessed assurance control that Christ hath regarded my enu ụwa na ndị na-eje eje ndị na nananụ enu ụwa ka ndị na-eje Amazing grace, how sweet the sound that saved a wretch like me. I once was lost, but now am found, was blind, but now I see. 'Twas grace that taught my heart to fear, and grace my fears relieved. How precious did that grace appear the hour I first believed.
Maria. Yes, we could be before the one. Biko ka anyị guzo n'ụkwụ anyị ka anyị nabata alụ nwanne anyị nwoke na papa anyị Ogbuefi eze nna anyị elugo ndị ezinụlọ gị ikwu na ibe gị ndị ọgọ gị ụmụnne gị nwoke na ndị nwaanyị na-anabata gị na agbụrụ gị anyị na-asị gị nọ anyị na-asị gị gide maka na ọnwụ bụ ụgwọ nke onye ọbụla ji ozugbo n'oge atụrụ osi onye ukwu na-enye nsogbu n'ọgwụ a na-arụ biko anyị na-ayọ bụrụzie na eburu enyi n'oge atụrụ
Ono geje bani mama ya fuki ni ta so makana wo nto wo ni le ile bi ajondo Oye me penda. so ani na yo esu na ndo be anaso ni wo je meta ba jo jibo ono mana o ba na mas ga do na no ka na je na go go to cha Amen. Ani mo bere mma. Iti sikonie. Iti sikonie. I know you check what is your no possible. Ihe niile etinyere ịkwado n'ụbọchị taa ka ime ka ihe niile gaa na-etuga aka mma n'aha onye nwe na-ayọ udo nchekwa n'isi onye ọbụla ebe a n'ụbọchị taa Chineke chekwaba anyị ozi anyị n'ihe onye ọbụla na-eme wee udo chi ya mmadụ ahụ n'obi onye niile gbakọrọ ebe a n'ụbọchị taa na ndị bịara ịbịa nọnyere anyị n'ụbọchị taa Chineke isi du ha wee bịa ọfụma taa ka ị ga-esi dukwa ha wee nachigha n'ebe ha akwamozu a ga-aga ọfụma onweghị ihe ọbụla ihe ụkwụ ụkwụ ọbụla ga-ahụ nna anyị onye nke biri ndụ wee ruo n'ụbọchị taa anyị bụ ụmụ ya ya akwe o si machi Chineke onweghị onye nke nwụrụ n'ihu ya anyị ncha nụkwa ndụ n'ụbọchị taa a na-ayọkwa arụ isi ike na isi onye ọbụla iduwe anyị mee ka ihe niile gaa n'etuga amasị nara ekele n'ihi na ibu chi mgbe niile n'aha Jizọs n'afa nna na mmadụ Sinota agawa. Ezi nwoke zụmara nwa ya nke ọma. Ona afuro no. Chazi anasonye fa. Kendi na-ekpo akwa? Kendi na-ekpo akwa? Ada nwanyị Regina Onye ahụ ọgọ ya nwoke. Kafe? Tita Nedo isa. Anyị na-anụ onye ọ na-anụ nwunye nwanne nwunye. Daalụ nne. Daalụ. alright anyị ga-ahụ anyị na-agata ezinụlọ Ekpo akwa. Kendi dị ife a? Akwa. Daalụ nne.
On the Umudiania from Ebe is in the Dogma family. Amazing grace, how sweet the sound that saved a wretch like Mommy, camera now for good morning, man. Keep on business name one. Keep business name one. Kekwana ka unu na this family si metita. Dali hine ke onwere fu agbamomi na-enye this family. Agbamomi na-enye ha ebe ha si weta ego ha ji akwụ ụgwọ. Chineke before ha na-anọ ego ha nọ. Chineke akwachie ha ya mmadụ. Ndị nọ n'ụlọ enwekwa ogologo ndụ wee na-asụkwa nke ha n'aha Jizọs. Men, dali hine o. Keza kebu ụlọ ọrụ unu dị ka adreesị ebe ọ. Boy. Ke inwe ibu nọmba gị n'isi? Boy, 070 38 65 71 77. Dali hine o. Anyị na-asị ọnọ daalụ n'ụwa. Daalụ nọ. Ndị Barista Okolin, Ghana, Waiting in and Nagas came back at the Bible. I would take one of our so they come. Yeah, to I was now pretty. Why the case of copy? Family Lawrence Mbajekwe. Lawrence Mbajekwe. Nwobi however. Na nwanne nwoke. Ogwe fi eze nna yelu. Je nke ọma. Ndị ọma. Na-enye kwa na na-abịa. Nna uyi. Ye ịga ọma. Ndị na-ebu akwa ụmụ Ikeji ụmụnne ya ndị na-ebe n'ọba ụmụ Ikeji
I na-asụ ọnọdụ alụ nụrụ. Any neighbor, you pay about Progressive Union. Oh, you try cover. Oh, Augustine Wednesday. Don't know when I family. I want to look at When you look at that, what was it? Can you name back? Can you name back? Is it the one that I ocean? From Irefi. Hey! Irefi or if no change, was it after I hear book on your I will lie. I make it again. I know sooner Dalano. Dalano in there. Okay. The social club, also the social club, also the social club. One quiet night. One land about. Okay.
bụ ya ga-agbapụta Izrel na mmehie ya niile n'asịsị ya. Onye nwe anyị nọnyere ụnụ, ka anyị rịọ arịrịọ gbara nwa odibo gị bụ Jude ebere, onye isi n'ụwa mkpọrọ, nabata ya n'otu ndị nsọ gị bụ si udo. Nna onye ntasi obi niile, na nnukwu ịhụnanya gị na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ, ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'uru obi, manyekwara anyị aka n'ụzọ ndụ, ka anyị were nchekwube jee zute Kristi nwa gị, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Anyị maka mmiri Chukwu nke Pọl dị asọ debanyere ya sị, anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya, ya bụ na-edikọtara anyị na ya site na mmiri Chukwu. Ya bụ dịka Kristi siri n'ike ebube nke nna bilie n'ọnwụ, otu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ, ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ji ume narị ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị na nna anyị bụ Jude, mekwara ya ebere. Ọ bụrụ na o mere site n'adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọhapụ ya n'afọ niile nke ọnwụ, ka o wee banye gafee na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen.
Chineke hụrụ n'anya ọtụtụ dịrị Jesu Kristi. Ọ bụ okwukwe ka anyị ji wee zukọ n'obi Chineke n'ụbọchị nke taa. Ọ bụ eziokwu na anyị bụ anya mmiri n'anya, ma anyị nọ n'ihe mwute maka nhapụ nke nna anyị, nwanne anyị nwoke, ọga anyị, enyi anyị bụ Jude, a na-asụ onye hapụrụ anyị. Mana mkpọkọ anyị n'anya mmiri anyị ji ike nke mbilite n'ọnwụ, nkụzi nke mbilite n'ọnwụ wee na-anabata ọnọdụ n'ọnwụ wee gbakọ n'obi Chineke ka anyị wee nwee ike chụọ aja afọ Jesu Kristi chụrụ n'elu obe nke wetara mmadụ nzọpụta, bụkwazị nke anyị ka nọkwa n'elu mmemme Easter Road, Easter Tide, Second Easter Tide. Anyị na-ekele Chineke maka ndụ ya bụ nna anyị ofere Chineke nyere iji wepụ mmadụ n'ụwa ọkwa na obie ndụ. Taata ọsọ Chineke ịnara mkpụrụ obi na ndụ kwa anyị were ofu aja Jesu chụrụ n'elu obe ebe ọ nọ wee kwuo okwu sị, nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Anyị na-ayọ Jesu aja nke a ọkwa ya onwe ya na-achụ ka ọ nọkwa n'ime aja kwuo ya ofu okwu n'isi nna anyị na nwanne anyị anyị nwụrụ n'anya site n'okwudokwu dị etu a na aja na Chineke ga-agbaghara anyị n'ike nke nna anyị kpọta ya na mmezu eluigwe n'aha Jesu Kristi onye nwe anyị. Anyị nọkwazi n'ofu aja na-ayọ Chukwu amara si obi n'ebe ụmụ ya, ikwu na ibe ya, ndị na ya nso, ndị ọ hapụrụ n'ụwa anụwa, ka ọ kasie unu niile obi, gbaa unu ume. Yọkwazie Chukwu ka mmemme akwamozu n'ụwa ka ọ bụrụ ife ga-aga ofuma, ndị niile ga-esi esi were ife niile a ga-eme ka eme ya n'udo, ka a ghara ịrụ anyị na-ayọkwazi n'ofe aka afọ anyị ka dị ndụ, ka amara Chineke na-abanyere anyị ụbọchị niile, ka anyị makwa n'ofu ụbọchị etu o si weta nwanne anyị ka ọ ga-esidoro onye ọrịa n'ime anyị, ka anyị nwee ike obere ofere anyị ka were gbaa mbọ onwe anyị dozie maka ọdịmma anyị na Chineke na mmadụ, ka ọ ga-agbasa ọ ga-amasị Chineke, ọ ga-akpọrọ anyị etu o si kpọrọ nna anyị ọredi, ka anyị nwee ike ijide n'ụbọchị ikpeazụ site na Jesu Kristi onye nwe anyị. Ndị nke hụrụ n'anya ịchụkwadosị onwe anyị nke ọma maka nnukwu eme nke yukarịsị ya n'ụlọ, ka anyị letara n'anya ebu ndị njọ were yọọ Chukwu mgbaghara nke njọ. Ekweta ngwa Chineke ji ike niile. Asị ihe ọkasị ọkasị na mmemme, si na mmemme nke kasị ukwuu, aka ndị ọrụ ọrụ dị n'ọsọ ọjọọ, na ndị mmụọ na-asị ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị ga-wee duru anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị,
na-aṅụrị ebe site na ịhụnanya Jesu Kristi nwa onye gị na ya na mmụọ nsọ ndị na-achị otu Chukwu site n'ụwa ụwa niile. N'enugwu Zayọn nke a, Diwanụ nke igwe ndị agha akwadola mba niile oke oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ. N'enugwu a, ọ ga-eyipụ mmadụ niile akwa mkpe ha yiri, wepụkwa akwa ozu ehichiri mba niile. Ọ ga-emebi ọnwụ kpamkpam. Usekwu ụwa Chineke ga-ehichapụ anya mmiri n'iwe ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa. N'ihi na Chineke ekwurula ya, a ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee nke a bụ Chineke anyị, onye anyị chekwubere ịzọpụta anyị. Ya bụ usekwu ụwa, onye anyị chekwubere na ya, ka anyị ṅụrịa ọṅụ, ka anyị gorie elu, n'ihi na ọ zọpụtala anyị. Okwu nke usekwu ụwa. Azịza: n'ụlọ nke Diwanụ ka m ga-ebi ebe ebe. N'ụlọ nke Diwanụ ka m ga-ebi ebe ebe. onye pụrụ ịnọchiri anyị ụzọ. Chineke azọghị ndụ ọkpara ya, kama o were ya nye dịka onyinye ga-ewetara anyị niile elele. Ya mere anyị ga-eji wee kwusie ike na ọ gaghị ahapụ inye ihe ọbụla o nwere ike inye. O nwere onye ọbụla nwere ike ịbụ ndị Chineke ghọtara aghọta ebubo? Onye pụrụ ịma ndị Chineke ghọtara ikpe ọnwụ? Ọ bụ Kristi? Mba, ọ bụghị naanị na ọ nwụrụ n'ihi anyị, ma o kulitekwara n'ọnwụ, kwụrụ n'aka nri Chineke ebe ọ nọ na-arịọrọ anyị arịrịọ. Ya bụ,
o nweghị ihe pụrụ ikewapụ anyị na ịhụnanya Kristi. Ọ bụrụgodu na anyị nọ na nsogbu, ma ọ bụ na anyị enweghị nri ma ọ bụ uwe, ma ọ bụkwa na a na-eyi anyị egwu, ma ọ bụ na a na-ebusa anyị agha, ihe ndị a bụ ọnwụnwa anyị ga-esi na ya nweta mmeri site n'ike nke onye ahụ hụrụ anyị n'anya. Eji m n'aka na ọ dịghị ihe pụrụ ikewapụ anyị na ịhụnanya Kristi. Ọ bụghị ọnwụ nke ọ na-abụ ndụ, ọ bụghịkwa ihe niile nke ụwa ma ọ bụ nke ga-abịanụ, ọ bụghịkwa n'ihe ọbụla ekere eke pụrụ ịbata n'etiti anyị na Chukwu, onye gosiri anyị onwe ya na Kristi. Okwu nke ọsebụrụ ụwa. Matthew chapter 5 from verse 1 to 12. Ka Jesu hụrụ igwe mmadụ ahụ ọ rịgoro n'elu ugwu, mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya bịakwutere ya. Ọ malitere ịkụziri ha sị, ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na a ga-akasị ha obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ha ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụ ezi omume na-agụ, n'ihi na a ga-enyeju ha afọ. Ngọzi na-adịrị ndị obi ebere, n'ihi na a ga-emere ha ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ha ga-ahụju anya. Ngọzi na-adịrị ndị na-achọ udo, n'ihi na a ga-akpọ ha ụmụ Chineke. Ngọzi na-adịrị ndị niile a na-enwekwu n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ha. Ngọzi na-adịrị unu mgbe ndị mmadụ na-akọcha unu, na-emegbu unu, na-ekwukwa okwu asị ọjọọ niile dị iche iche megide unu n'ihi m. Ṅụrịa n'ọṅụ, nwekwanụ obi ụtọ, n'ihi na ụgwọ ọrụ unu buru ibu n'eluigwe, maka otu a ka ha siri megide ndị amụma buru n'ụzọ. Ozi ọma nke osebụ ụwa.
ekele Maria, jupụtara na gracia, usekwu ọbara gị, ịdị ngọzi n'etiti igwe niile, ọ dịazị ngọzi nwa afọ gị bụ Jesu. Anyị agbakọla, ọ kpọkọrọ anyị. Okwuchukwu a na-ekwuzi tata bụ maka mụ na gị nọ ndụ. Ife o ji wee kpọkọ anyị bụ ka anyị mụta ife. Ndị Igbo sị na igwe niile mere gịnị ka jiri ọzọ. Igwe niile ka jiri ọzọ. Na mgbe anyị na-ekele Chineke maka onyinye nke nna anyị bụ Jude, ele m anya na Diboshu 82 years. Ọ dịrị ofere 82 years n'obodo anyị ahụ Naịjirịa. 82 years. Anyị na-ekele Chineke maka ndụ nyere ya na ngọzi niile ọ ji gọzie na ndụ ọma, na-ayọkwasị ebe ọ masịrị ịkpọrọ ya ka onye ya uche na alaeze ya site na Kristi onye nwe anyị. Amen. Ụmụnne m na Kristi, mụ na gị bụ ndị ka nọ n'ije, maka na ofu ụbọchị anyị ga-edina otu a. Ọnọdụ ọnụnwa papa anyị nọ tata ọ bụghị ọnọdụ emetara is not my portion. Ụbọchị a mụrụ gị, ụbọchị a mụrụ m, ụbọchị afọ ka edekwara n'ụmụ ụbọchị ị ga-ahapụ ụwa. So na ọ bụghị ka a na-emeta is not my portion. Asị gbapịa onye ka ị na-agba ya koro onye ọbụ portion ya. Ọ bụ our portion. Anyị ncha niile, we must go through this way. Ofu ụbọchị na the mystery dị n'ọnwụ bụ na onwere onye nwa ahụ bụ oge nke ya ga-abụ. Chineke nyere papa anyị ohere obie 82 years. Dịka fada enyigo m onye 17 years, onye 8 years, onye 21 years, onye 41. So na ụmụ arụmụna ọbụla na mmadụ na mma at any time. Onye ka o jikwa ebe ụmụnne m na Kristi, ife ọbụla anyị na-eme ka anyị na-echeta ife nwere ife ndị Latin si na tempus fugit. Time flies. Oge na-efe efe. Anyị mmadụ na oge na-efe efe, ị na-echeta ọnwụ. Cheta ọnwụ. Always remember that. Na-echeta ọnwụ mgbe niile, ọ bụghị icheta ọnwụ mmụọ. Ọ bụrụ eziokwu, ọ ya icheta ọnwụ ijiri nwere. Marakwana n'ụwa anụma na o nwere ife anyị na-asọ n'elu ụwa. Ihe anyị bụ ka ọ bụ na mbụ n'ezie ihe ọ bụ ugbu a ka anyị niile ga-abụcha mgbe oge ga-eru. Nsogbu wee bụrụ kedu oge ga-eru. When is the time? When is the hour? Nobody knows. N'ụzọ Jesu nyere anyị ife anyị ga-eji wee biri ndụ anyị ma ụwa. O nyere anyị nkụzi nye anyị ife anyị ga-eji wee biri ndụ ụwa. Na ngọzi na-adịrị ndị na-awụnye n'ime mmụọ, ndị dị ọcha n'obi. Na ngọzi na-adị ndị na-achọ udo. Na ngọzi na-adịrị ndị a na-emegbu n'ihi ezi omume. Ife niile ndị a bụ ụzọ anyị ga-esi wee jee zute Kristi. Ajụjụ ị ga-ajụ onwe gị n'ime these beatitudes niile, kedu nke dị na ndụ gị? Ịdara ogbenye n'ime mmụọ. Are you humble? Echekwara na nke chekwara anyị ya bụ ịdị
tọrọ anyị na onyere anyị mgbe niile ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche ka Jesu Kristi onye jupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ebere ya ma nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi. Ka ndị niile hapụgoro ụwa ka dị nweta Jesu Kristi onye nzọpụta na onye ebere nye ha tọhapụ na njọ ha niile bịa nabata ha na alaeze nke udo na otuto ya.
ụbọchị Kristo ka ọ na-ekweghị ekele bụghị ụmụasị na asị nara m nke a nwanne niile ka bikọsị nke ọbara ka ọ nwere ọbụla ebighị aga m anya n'ihi unu n'ihe mere ime mmadụ nke mgbaghara njọ na-emere nke a na nchepụta nke ihe ọbụla ike okwukwe dị nwanne ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị ebunyere gị ọchịcha nke nyere ike nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnyere na ndị toziri ekwuru n'ihi na-efe gị anyị jụ na narịọ ka anyị were na-eketa oke na ahụ abụọ Kristi were ndị mkpọkọba ọnụ site na nsọ dị nwanne ncheta nzukọ gị gbasara ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Jonas Benson na emeritus bishọp anyị Hilary na ndị echichi niile. Cheta odibo gị Jude onye isi n'ụwa kpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọrọ ya na nwa gị n'olili ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ ụra ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere ka anyị soro bee ji Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche kemgbe ụwa tụọ ụwa keta ekpe ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. na ya bụ Kristi na isonye ha gbara ime ya na n'ihe dịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na udo niile si na-ere gị Chukwu na jike niile site n'ụwa tụ ụwa niile.
ka ọ kpọrọzie anyị iso ekedo oke n'otuto nke alaeze gị. Anyị hụrụ nke a site na Kristi onye nwe anyị. Very Reverend Father Anthony Chukwuoke obere wee na-ekene na-anabata mmadụ niile bịara n'ebe nwa isoro anyị n'ekpere rịọ Chineke ebere n'isi nwanne anyị na nna anyị bụ Jude. Na mbụ anyị na-ekele Chineke onye ma na ụbọchị taa ga-abịa ọ mazuru ihe niile. Anyị na-ekele ya maka ihe ọma niile nke o ji gọzie nwanne anyị na ndụ nke abụrụ nwa. Anyị na-ekelekwasị ya maka ohere ọnụ nyekwasịrị anyị wee na-akwadokwa maka nri nke anyị. Na nkelecha Chineke ka nkelezi Fada nọrọ anyị isi, Very Reverend Father Francis Ora. Fada na-arụ ọrụ na St. Luke eburu mmiri n'afọ nsiri ọbịa nwa. Kedu ife anyị na-agwa Fada? Father, thank you for coming and celebrating with and for us. Father, akwụkwọ my formator. Mgbe m ka na-agụ akwụkwọ na St. Paul Seminary back then, Father was our spiritual director at St. Paul Seminary. Father, thank you very much. Onye nkụzi ọ kụziri mgbe m ka na-agụ junior seminary. Father, thank you very much. Ana m ekenesi ndị savamos na kele Sister Rosemary Okafor. Sister, thank you for coming. Sister, thank you. Kele ndị kwaya darụ mgbe anyị na-eji mmesi akati ka m pụtara n'anya fọm ndị kwaya esi na anyị bịakwata nnabata fọm zi ekele dịrị Chukwu daalụ. Thank you for the sacrifice. Daalụ. Kele ndị katikisi anyị ma nke nwoke ma nke nwaanyị okuleti daalụ. Thank you for the sacrifice. Kelezie ndị mma ọ bụ onye otu anyị ka anyị na-agwa ndị nna daalụ. Ndị nke nọ n'ebe jisie ike daalụ. Ndị a na-agwa okwu ndị ekwesịrị ịgwa okwu dị n'ime na ha bịara ama ebe a, so ndị bịara abịa daalụ. Thank you very much. Kelezie ndị nne onye ọbụla ndị gụrụ anyị fọgụ. Thank you for you read well. Ka anyị kpọrọ m ndị gụrụ anyị fọgụ. Onwe ka akpati ya si shift kịta ụna ya fụsịrị ya unu be akwaba akwa nna anyị pụtakọta nwaanyị ji wee nwaanyị ji wee nwụrụ ebe akpati ya kịta unu ya eji aka ụnụ ma ife fọrọ iji nwayọ jidekwa ụgwọ gị maka na anyị eji ọgụgụ mmụọ ife merụ emego n'ọzọ anyị mmadụ ndụ ịgba mbọ ibi n'ezie ndụ ịdịkọ n'otu. United we stand always. I become making food to food. Church make a woman when I never come in my house and I go for us. And I Christy, oh, no one. Judah, that's the Obama and Anabasta. I make it when you're going to be a number. I make it in the father in the Okataroga, Damanera, and they can in the quiet. Ndị sisi ebe dị iche iche wee bịa, ndị nwunye ndị di ya si iche iche ndị bịara si ebe dị iche iche wee bịa. Anyị ji obiọma na-anabata ụma na-ekele unu wee na-asịkwa na akwamozu mbido ka ọ ga bidoro na etu olu anyị chabidoro n'ụbọchị taa. Anyị agbakwa mbọ fụnarị mgbe ọ bịara na ndịrị edere anyị n'isi onye ọbụla na onye ji bịa onye dịkwana Chukwu onye malitere ọrụ dị iche iche n'isi anyị n'otu n'otu ga-alụrụ ya n'isi.
site n'okwukwe anyị na Kristi anyị ji nsọpụrụ ebute ahụ nwanne anyị ibi ahụ ya na-adịghị ike nke mmadụ. N'ihi ya ka anyị jiri n'umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị bụ Jude n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwerenụ gara aga, ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ mapụta, onye akwara ya ogbu ojii, onye mere ya na nna adịkwa na mma, na onye buru n'ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha na na mmekọ ndị nsọ niile. Aka ike anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị bụ Jude. O were anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwaodibo gị na ndụ nke a pụrụ ịnwụ ọnwụ. Ihe ọma ndị ahụ bụ ihe ịrịba ama nke anyị ji akpata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere biko were obi ebere gee ntị na arịrịọ anyị na-arịọ gị Onyenwe anyị. Kpọghere nwaodibo gị Jude ọnụ ụzọ nke paradaịs. Nyekwara anyị aka bụ ndị nke nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji zute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị bụ Jude ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe n'anyị. Jude. Anyị na-anabata papa anyị. Anyị si ya nnọọ papa ejego ụka. Ọgụnụ jere ama mbata. Ụmụ papa jere ọrụ nọ bịanụ. Ndị nwoke na ndị nwanyị. Ogene na-akpọtụ. Ogene na-akpọtụ. Omeka nna ya Satino. Ebe na-abụ ka o si elu. Asị m gwa ọ ga dị okwu kịta na ngwa. Ọ sị m gwa ndị ọna dịka na ahụ na je. N'ụwọda ọ nwere ike ahụ wetara ọkụ. Onye nsọ nwụ ha na-ekwu ya ekwuru ya ntụ akwụkwọ nsọ si ekwu na-ekwu gọzie ndị niile ahụ ha dị n'ime ili. Ya mere ndị ahụ ha dị n'ime ili nwee nchekwube karịa
na ha ga-esi n'ọnwụ bilie ọzọ, biko mee ka nwanne anyị na nwa odibo gị bụ Jude nwee ike ịnọ n'ihu nke azụ ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya nye ihe. Gị onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ, mee ka o were ọkụ nke ihu gị hụ ihe dị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. na ndụ nke abụrụ nwa ọnwụ kpọrọ nwanne anyị, Kristi bụ onye bụ si n'ọnwụ bilite. Ọ bụkwa ya onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ ihe. N'ihi nke a, ka anyị tinye ahụ nwanne anyị n'aka Chineke, ka ọ mara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe, eji mmiri baptizim wụchapụ nwanne anyị nwoke bụ Jude na so onye njọ ya, tekwa ya mmanụ nke nzọpụta. Onye nwe anyị nye ya ezumike n'etiti ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị bụ Jude, nye ya oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị bụ Jude na Sone. Biko were okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi, anyị arịọ gị Kristi. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị bụ Jude na Sone. Nke mbụ, nwa odibo gị nwere oke ya ime uche, ekwekwana ka ọ daba n'ahụ dịrị mmehie. Nke abụọ, mgbe nwa odibo gị dị n'ụwa a, ezi okwukwe ka ihe jikọrọ ya na ndị niile kwere nọ, mee ka ebere gị site otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike dị ebighị ebi obi nwanụ. Na mkpụrụ obi Jude na mkpụrụ obi ndị niile kwere nọ gara aga, biko Chukwu anyị na-arịọ, ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị na nna anyị bụ Jude na Sone, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Biko nye anyị grace a dịka ụfọdụ maka ụbọchị ikpeazụ a, site n'ide ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede akwado ghara ibute anyị, kama ka anyị na-eche nche oge niile, ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, anyị enwe ike iso banye n'aṅụrị ebe ebe. Onye nwe anyị, anyị n'aka nwa ya mkpụrụ obi nwa odibo ya na nna anyị bụ Jude na Sone, onye nke hapụgoro ụwa nka, ka o site n'ekpere ya dịka nne iru ọsọ ọzọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya n'eluigwe. Ka mkpụrụ obi Jude na mkpụrụ obi ndị niile kwere nọ gara aga, ka mkpụrụ obi ka zuo ike na ndokwa, ihe ezumike dị ebebe obi nwanụ. The very beloved Son, our Lord Jesus Christ. have mercy on us and for the sake of his sorrowful Passion. passion. Have mercy on us for the sake of his sorrowful Passion. passion. Have mercy on us For the sake of his sorrowful passion, for the sake of his eternal Father,
I offer you the body and blood, soul and divinity of your dearly beloved Son, our Lord Jesus Christ, in atonement for our sins and those of the world. For the sorrowful passion, for the sake of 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 the sorrowful passion, Eternal Father, I offer you the body and blood, soul and divinity of your dearly beloved Son, our Lord Jesus Christ, in atonement for our sins and those of the world. For the sake of the sorrowful passion, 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 for the sake of the sorrowful, for the sake of the sorrowful passion, in our atonement for our sins and those of the world. For the sake of the sorrowful passion, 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 for the sake of Holy God, Holy Mighty One, Holy Master One, have mercy on us and on the whole world. Holy God, Holy Mighty One, Holy Immortal One, have mercy on us and on the whole world. St. Michael Parish is the house of the Lord. St. Patrick's Cathedral Ọka ọ bụ ndị nwe gị bụkwa ndị nwe ndị ihu ga-abụ esi egwu anyị nọ ebe a CWO anyị nọ ebe a akọbazana nke anyị na-akọba bụkọs anyị n'itoro gị anyị sokwanụ gị were akọbazana nke anyị na-akọ dọkọbazana nke a kịta maka na anyị ma n'eziokwu kita na ọbụrụ na unu na-ekwenshi anya n'ilu ọgbakọ biko ndị nọ na steji a na-enarị onwe ndị nọ n'ilu ụlọ ndị agụbata anyị ka ha bụ ọnụ mana sịkwasị nọ nnọọ ya ọgbakọ ma na-ekelekwa ndị fome na alụsị n'ike uni anyị wee na-asị alụ mana sịkwasị gị nnọọ ya nwadị ọna anyị ekene na ya oke nwanyị onye anyị kenere ọrụ ya anyị na-asị ụlọ alụ
Okay. Okay. Inekwalanya fu esi no na bege. Oh. Chimeze Mbangos. Mr. Felix Mbangos. Mr. Felix Mbangos. None of that idea. Boniface Akonte. The family of late Mr. Christian Igwilo. How are Abba? Late Christian Igwilo. How are Abba? Okay, my author there. Godwin Mbangos. The Christian Igwilo. Now, okay. Iron Lady. Oh, let it go. I am here. Oh, you want to follow one and you want to be here. I'm a good person. What the great Tergipan? I'm a great person. What the great Tergipan? Mbangos here.
Kona ebubu umanya anya kene no no ai na selo dalo rinne asublo okay ai na selo dalo o mine bo family bona mapa o de bona mapa yes obu ndia wa ai ba bro na mo bila de family para iwo wa kama na kele ni zo na lo selo ko ai na selo dalo no o bila bo family bona amapa asublo When you can
ladies and gentlemen, I still want to recognize the president of London of each other person that High Chief Ikechuku Odenike or Guinea Deme or Canada. No reputation about Canada. Daddy, and so the London has a mic, so the London has a logo. I don't remember that when I will go on. It's not easy. 200 plus double. Tell you how my or all the government side. 5 for me, years ago. The Canada sees all my lumber combined. All my kind of wine or getting out of them. They look at that to cook here. Daddy, the good idea I gave you. You probably want them to again. Or get a card and cook. They look at that to cook here. They're going to work with these people for 20 million naira. Over the year, never and this thing happens for 5 million. Hello? What are you saying? Money for nonsense. How can I get a cook here? When big men are talking, Paul might get behind me. I have no business in talking. Hello? I am only related to this level in case you don't know. I will anywhere. No, come on, the million of Daddy came back to Budoko. Daddy came back, I was soon to become senator. On the Payale. On the Payale, came back as a mentor. Hey! Never Gaya. Oh, Gaya, never go. Aboja, Bobeko. Because the obstacle, Pono knows of what they're familiar. In the obstacle, witches and wizards, nobody knows it. Pono knows of what I'm not sitting on. Iko Buddha, Ako Buddha, Uko Buddha, Lamoship, Holy Ghost. Because Kenan Okulola, very quick. Ladies and gentlemen, the parasite said, no, no share, Organic, Barista, Okanaga, Daddy, the good idea, album side, yeah, Barista, I can my phone Barista, see here. You will look I can take it. Barista, from that I am here. I am right over here. That in the middle of my name. You will look Barista. Oh, what can see you? Oh, what can see you? Last one, Barista. Hey, you last one. Yeah, one of them. Better be from the last one. It's not easy. On a million. If we are right for it, I will never go power. The revenge union. I will go on the river. What can I get in the hell? I will say it. I don't know. About progressive union. I don't know. How do you know what I don't I
Akéwì family.
Bring it down. Then stop for the matter. So come on, let's go. And I continue when they hold. You guys will have to listen to Yes, I go. Sam? Did I? When I preach the word.
onye. Ọ gọdị. Ezi ora ọzọ bụrụ ha. Ọ bụ fọlọ jiri iwe nwoke ọ dị na ndị gọọmenti. Ọ gọdị. Ikene di komen nalo, saya ini kena bawa nasi no, lorin, so saya kena lagi, aku bawa nasi nalo.
Akade, anena sino no nurine. Bako shime, esu demba, omwevi. Akade. Wachi meleze amalutu fwana ndogolo ngidingi igwe ke wana mando ole kule kule meke nami ya emi taifanya ni ekele ekuku sekram Otro cine ane kana na solo mano Ay naso na mano Otro cine naso Arriba Wale mado Otro cine Good evening, sir. Kamala Kenapa. Chief I get the delegate of Ihambos. Dalino, I don't know, new walk na this family. Yes. Dalino, Nanya Murota, de my Ngoma. A man Nanya Murota, Ngoma. When there's a bit of Motaranando, you know what? Now you probably like to my wife. So never let you go on a because normally I people believe no one yes. It was a job on that but people believe no one. So I'm looking for it's bomb somebody I have to let's move on. Several of them go. If I go peace, smell, so no do come up. Dalhine, on 9 or 8 something years, I don't go with you wrong. Yes, come on, people. Only with it. Also, when you're going to 100 years, we are with it. And we are with the line. Come on, you want to go to the church right now. And I got for those, I think I'm going to put that on. So I believe it's something on the biblical age come. So now I can here. I want to have much. I believe not just women this year. Dali he no kwe no kwa abamumi na this family. They can enye kwa gonwa wogo. Yes, okwa abamumi men have na already. They are living in peace. Agomoka go nudo. Another ka wele amwo since into where God be going to 20 years now. I'm going to any of his children. Then we're open. So I never do more about do. So I believe it's not come now. That's what I'm That's my belief. Dali hino nwere kene preaching e kene ndu duteregi akwamozi a emere tata dịka ọ gara nke ọma. Yes. I'm not going to make a good supper. I'm making a difference in you. Put up there kind of weapon. Second to die floor on there. I'm not a barista. I come up with a dying one.
na ndị ọdịgasị ma ndị nne ma ndị ihe mbọs ma ndị ọzọ bụla ebe a a ma ekele onye ọbụla maka ndị Igbo kwuru na ọbọchị mmadụ ka ọkwala onwe ya so ebere na ebe isi ha bụ na ifeọma ha melụ m ndị nke ha emekwara ha n'ofu n'ofu Chukwu na-emekwa olu ha anya atụ ma bere asị isi n'ime n'ofe maka daalụ hi na-erotekweru m afọ gị ahụ ọzọ ndị ifi na-eme IK Drugs na Nnewi onye nke a maara dịka anyị dị n'Igwe of ihe mbọs daalụ hi na o daalụ hi na mmadụ ngwa mmiri ndị na oche mara afa gị afa m bụ Chigwa na Soji ka ekwe na onye bụ na this family ndị hụrụ m n'anya na-akpọ m Ugomba nwaanyị ka onye bụ na this family ọ nna m ka a na-akwata mụ Ada the second daughter ka m o ka ezigbo ife mụtara na ndụ nna gị biri obi umeala nna m ahụ ebu ihe n'obi o dinere ọla at his age ọ ha ebu ihe n'obi gị na-eme ka ha n'ihi ebe ahụ ọ wụsa na and nsogbu mmadụ na-enye ya nsogbu n'obi ọ ya agara ahụ fụna na ihe ahụ na ya kpagbu ọ mara ihe ọ ya eme ka o free ihu from it. Daddy nọ 8-something years ọ dịghị ka ọ nwụchiri ọnwụ ụrụ ma mụ nwa ya nọ kwuoro m 120 ahụ Baịbụl kwuru akwụkwọ nsọ kwuru maka na mụ na ya dị n'ezigbote mma anakọta na m na-asị ụwa m iri nna m ka ọ ya bụ enyi ka ọwụ mụ na ya na-eyi agba nkata ihe eje na ebe enyi ka anyị aha agba ka nwa na nna maka ife dị kind of relationship mụ na ya nwere ka o nwere ofu ndụmọdụ ị na-enye ụmụnne gị gbasatara ezigbo ndụ daddy gị biri n'ụwa nna anyị zụnyere anyị ịhụnanya na ahụ anyị rikọgidoro nri n'ofu afere wee gbasasịa jebezie nnukwu na akwụkwọ ihe a gosiri na ịfụnanya ya na-agba ewe ịfụnanya ọ chọrọ ka anyị dịkọta otu bikos nkwukwu anyị za ha agbachinwu ya mana ọ wụrụ ofu enyeghị ofu na-egbachie ya ịdị n'otu ọ ihe o ji sụ anyị onye ribe onyetụ nwanne ya daalụ hinewesiri ekene pụrụ iche na-ekene ndị si ebe dị iche iche bịa nọnyere unu ụkwụ ha ji bịa na ha ya eji na ụkwụ anyị akpọ ha n'ụzọ nna m bụ onye udo ụzọ ha ya agara ha werere n'aha Jizọs Chineke ga-agọzikwa ha ụzọ ọbụla ha si wee wepụta ego ụzọ ọbụla ha si wee kwado anyị Chineke ga-anye ha mmaji kwuru mmaji n'aha Jizọs amen gotekwere m afọ aha na-etu Ugosi mba daalụ gị ne o ọnwụ mere m nche ebe a ma ya dịbara Chukwu anyị na-ekene ego gị dị ibe mma daalụ ka mara ke n'afọ gị aha m bụ Mrs. Sofina na Soji kekwe na onye bụ na this family abụkwa na nwunye nwa papa nwunye nwa ya nke dị ọkpara na-akpọ Emeka Basil daalụ hine ka ezigbo ife mụtara na ndụ mpa biri n'ụwa ihe m mụtara n'aka papa ehika agụba ya chi ga-eju ma bụọ mana nke mbụ pụtara ihe bụ na papa bụ onye ada achọ nsogbu kama gị na ya enwe nsogbu hapụrụ gị ihe ọgwụ ma ya nwee peace. He said, "Calm man, very calm. He don't talk too much." I learned a lot from his gentleness. So these are what I learned from him. That dude though, 8-something years, although come with you wrong. Hey, eleba ni yene menu watata. Aga si no nwuchi ho onwu. Mana nke be eziokwu bụ na ọnwụ ya na afọ anyị ukwu n'obi nne.
maka na ọ dị ka asị ka ezigbo mmadụ nwụọ ọnwụ. Ezigbo mmadụ na-adị mma ka ọ dịrị ndụ. Ndị nọ n'ụwa esi n'aka ya na-amụta ihe. Sụọ ya ọ bụ 82 years mana 82 years ọ bụkwa na ọkakazi o maka na ịgụkwa akwụkwọ nsọ akwụkwọ Isaiah 65 first dying before already is an abomination. Do you understand? Mana ị gakwa ebe ọzọ o nwere ike maka 70 years mana ihe mere na anyị na-enye Chineke ekele n'ihi na anyị nọ n'ụwa a na-anwụ ọnwụ ike na ọnwụ erughị eru so asị bụ asị na n'oruru. Daalụ niile enweziri ekene pụrụ isi na-ekene ndị isi ebe dị iche iche wee bịa nọnyere unu na mmemme mere tata. Eji m nnukwu obi aṅụrị wee na-ekene mmadụ niile bịara nọnyere anyị n'ụbọchị taa ma ndị si ebe tere aka ma ndị si ebe dị nso maka na mmadụ ịhapụ ihe o kwesịrị ime n'ụbọchị wee bịa nọnyere mmadụ gosi na ọ hụrụ gị n'anya is a sacrifice. So I'm very happy for each and every one of them. Tukwe da dị afọ na date way. Ekpekwe ekpere mgbe ha ga-ala ha ncha ga-ala bụcha n'udo. Chineke nna ga-agbatakwara ha ọsọ n'oge mkpa n'aha Jizọs. Amen. Kezi afọ na-etu da dị oge. Papa! Ezigbo nna dị. Papa o ka m na-etinye mkpọ ya ọmụọ because he never stopped smiling. He's a happy man. Thank you so much. Saya kena go di sini. Kamera kena apa? Mrs. Nonye Nonye. Kekono. Mi anasonye. Onye ke bụ na this family. Agụ nwa anasonye onye nke a na-akwapụta. Ka ife mụtara na ndụ nna gị biri n'ụwa. M mụtara ngiri nne because nna m bụ onye peace lover. He's a fan of peace. Ihe ọ bụla ga-esiri gị na mmadụ ọ hapụrụ gị ya o nwere ike nye gị nke o nwere ka udo wee chi ya ọ sị gị pụtawa na onwe ihe eji eme okwu ọ na-adị ekwu oge ọbụla. Dali gị daddy nọ 80 years ago ka ọ nwụchiri ọnwụ. Yes, of course. Ihe ndị wee kwuo ya bụ na I wish nọ nọkwụ ahụ ọya ha ahụ o nwere ndị na-agba ya ahụ na-enye ha ndị nọ na-awụ ha ahụ. He was full of life just within a twinkle of an eye ọgawa. So I wish but it's not our power, it's God's wish. Our wish are not wishes of God anyway. Dali gị nweziri ekene pụrụ iche ị na-ekene ndị bịara abịa nọnyere na mmemme akwamozu. Ekene ha nke pụrụ iche ndị si ebe tere aka o nwere ndị si Adịgbo ebe my father bido ebe a mụrụ anyị gbaa ụzọ niile ahụ wee rute ebe a ihe obi aṅụrị ka ọ bụ. Ana m ekelesi ndị ọbụla ebe ọbụla ha si wee bịa ka Chineke gọzie ha na ịbịa nọnyere anyị n'ụbọchị nke taata. Setin of honor. O nweziri ife dị ka ndụmọdụ ị na-enye ụmụnne gị gbasatara ezigbo ndụ nna gị biri n'ụwa. Yes. Mana family anyị awụgo I say orphans. The only advice I'm giving to them is to come together in peace, because when there is no peace, enemies will see a way to enter. Only on a kaiji call akon so that I ebe enemies they see where bata na family all the advice ebe hand. Dali hine kezi afu ine tu daddy ogo na ndo. Nna nyere eze nna nyere. Dali. Dali hine. Anyị na-ekene go good evening sir. Good evening. Sir ka mara ke na afa go. Well, I'm from Mr. Bassel Chukwemeka Anasoni. Dali hine kekwe your position at this family. Of course, by the grace of God, the first one. Dali hine kezi kwe fi mụtara na ndụ nna gị biri n'ụwa. Ndidi ide egelu ife ndị mmadụ na-ekwu mmetazi iwere nwayọ wee prosesi ya n'ọha ikwu okwu. Ife mụtara nọ ife mụtara ikwuchana. Dali hine daddy nwụrụ na 8 something years ago ka ọ nwụchiri ọnwụ.
n'ọnọdụ Naijiria kịta ibe na-egbu mmadụ na Naijiria ọka ha mmadụ nwere ike mụtụrụ ụtụtụrụ si ndị be ego ka eje ọfiisi wee bata ya bata otu akụkọ accidental discharge agba so onye nọgide n'etiti ndagwurugwu onye nwa wee nọ etiti ịbụ na ife ihe Chukwu ekene ka ọ nọrọ ọfụma ọ nọrọ ogologo ndụ. Daalụ. O nwere ofu ndụmọdụ na-enye ụmụnne gị gbasatara ndụ mpabiri n'ụwa? Ihe ndị nwanụ sị na ọ bụrụ na ụjọ onye nwa na-amaghị akpụ ebe nwanụ na-elo egbe anya n'ọdụ at least anyị nche niile kwesịrị ịmụta oji nwayọ aga ma ndị ọbụ ime si na oji nwayọ aga dị emerụ anyị mgbe na ka anyị mụta oji nwayọ ede egele kama ịda atụbisi okwu oge ọbụla onye na-atụbisi okwu na-eme mistake. Daalụ hinewo. Kezi ekene pụrụ iche na-ekene ndị bịara bịa nọnyere unu na mmemme Amerịka. Okpe ekene ka m na-ebire ha. Ndị nwanne si na ha atụbaghị anya mana ha jichakwa ngazi n'uche. Ndị mmadụ akụkọ ekpomọkụ ndị mmadụ rupụtara n'igwe. Etụtụla anyị n'anya, gafee dị etụtụla anyị n'anya. Ka ekpere m wụ na ife onye ọ na-atụrụ n'ọba wee bịara anyị mgbalụ. Chineke dike n'ime ya kwuchiri mmadụ n'aha Jizọs. Amen. Daalụ ka eze afọ na-eti dadi. Ọ eze nna nyere ugo ka a na-eti. Daalụ ihe na otomese. Nne ya nyere ya ugo. Asịkwa m nne ya anọkarị ka dadi. Ya nọ 120 years. Ka ọ dị otu anyị si witara isi ike o. Ọkwa witara isi ike. Onye Yoruba ka m si ya alafia. Ọsị m na alafia dị mana alafia adịghọ ibe eji eme alafia adịghọ ụlọ lafia ọ ya adịcha ka ọ dị otu anyị si ekpe n'aha Jizọs. Anyị na-ekene gị ogidi bụ nsa ka anyị mara ke n'afọ gị. Frank Ilechukwu nwanne anyị nwoke ka a na-akpọta Frank Ilechukwu. Nwanne gị daalụ ihe o nwere ezigbo ife mụtara na ndụ obodo. Ọ bụrụ na n'obi ha obodo mma ọ dị ka ma aga nọrọ ebe a kemgbe ụtụtụ nna anyị ekwu dibịa na-asụ onye bụ onye eji eje mba onye eziokwu onye achọghị nsogbu ọ sị ha ọsọ okwu gawa bịa wụrụ onye ji ndidi eso ife ụwa kpata Chineke ji nyere ya ka o bie ndụ ogologo dị obi anyị mụtara ọtụtụ ife na ndụ ya ga na-enwekwa aṅụrị na Chineke si nyekwa aka ife na-aga ọfụma. Daalụ ihe ka ife dị ka okwu agbamume na-enyekwa ụmụ ụmụnne gị gbasatara na-apụta na ụmụnne m anyị agwakwa anyị wee ụlọ ahụ nkwa anyị kọrọ anyị wee gawakwa nkọta o nwere ife anyị masị ọnwụ onye dị fa ajụghị ọnwụ onye dị fa o mere ụzọ ife na either good or for bad so ka ọ bụrụ nke ọma ka anyị ji akpọta ha anasị onye ụmụ Juda anasị onye ka ekwuo ife ọma na isi ha n'afọ ha. Daalụ ihe na-erutekwere m afọ gị ahụ. Ilechukwu Frank bụ afọ onye ọrụ ugbo amana agriculturist. Daalụ ihe na-esa daalụ ka o mesie. Anyị na-ekene gị ogidi bụ nsa ka anyị mara afọ gị. Afọ m anasị onye Festus. Kekwenu your position na this family? Abụ m nwa nke ịtọ n'ime ụmụ Juda so onye bụrụ na nwoke nke ịbụọ eso m ịbụọ na nwoke. Ka ezigbo ife mụtara na ndụ ife anyị biri n'ụwa. Onye ọbụla ma papa n'okirikiri ya ma ewu na onye ahụ emekwa anya etu akwamozu ya si bịa bụ na mmadụ niile ji obi ahụ onye mmadụ niile onye na-achọ udo kama ọ ya ese kama ọ bụrụ o kweta na-eme udo chi ya bụrụkwa onye mgbe ọ na-etolite a na-akpọwa mmiri enwe iro eze ụgbọ mmiri enwe iro maka na ụmụ agwachakwa ya na ndụ ba akpọmido ka ndị ugwu Hausa si ebue ọ dụghị mfe na mpaghara ụwa nke ọ niile na anyị gbaghara ya kama ọ ya ese mana ndụ obire
Dalimine nna anyị nọ 80 something years ọdụgo ka ọ nwụchiri ọnwụ. Ọ dụghọ onwe okwenụ mgbe ọ na-awụ ọnwụ ọdụ ka o zuru oke. Na nke bụ na ọ ya ha ya ahụ siri nnọọ ike wee rukwe n'ụbọchị ọ hapụrụ anyị. Ọ bụ na echiche anyị bụ mmadụ anyị asị ka ọ nọtụkwuo na ụmụ ya nọziri ka ọ nọtụkwuola anyị mana Chukwuma nke ka mma anyị enweghị mwute na onye nwụrụ 82 years anwụchu ha anwụchu. Nwa ya kwa nna ekpere kemgbe ụwa na nwa ya nwụ n'ihu ya na Chineke zara ekpere ahụ na ọ dịchara na ụmụ nwa ya ọkwa werukwu ụbọchị ya nwanne dalihinewo. O nwere ofu ndụmọdụ ị na-enye ụmụnne gị gbasatara ezigbo ndụ ahụ dadi biri n'ụwa? Ihe anyị na-ekwudebe ka udo chia n'ọnọdụ anyị niile kama onye esi ka anyị were udo kezi ekene na-ekene ndị si ebe dị iche iche wee bịa nọnyere na anyị na-ekele ndị niile bịara ndị mmadụ bịara karịa etu anyị tụrụ n'anya. Ekpere anyị ụkwụ ọma ha ji bịa ka ha ejikwana onye Chineke onye malitere ọrụ dị iche iche site n'idute ha ebe a ga-edukwa ha ncha niile n'ọnọdụ. So ihe ịrịmama bụ ihe agha dị ekwu banyere akwamozu a. Onweghị ihe ịkpọasị, onweghị ihe ịkọ ọrụ ya eso. Tupu dadi afọ ị na-ada etinye mmiri enwe ilo Ezenna afa ka nkụ ọ dụrụ n'etu onye si mara ya ndị adịkpo na-akpọ big man maka na o buru ibu na-etu Chineke si ike. Ndị otu ya na-etoro wuru mmiri enwe ilo ndị ụfọdụ na-akpọ ezu ụgbọ maka saizi ya mana nke dị anyị mkpa bụ afọ Igbo enekwa izu ọ bụrụ ndị ụkọ mmadụ ma nna ha wee nwee nchekwuwe nwee olileanya na from ụbọchị a mụrụ ya na ụmụ ya adịwazi osi etu ahụ wee tọọ ndị ọzọ wee dụwa. So ekpere nne na nna ya yọrọ n'isi ebido n'ụbọchị a mụrụ ya mezuru na ndụ ya. A sị na dadi nọrọ 80 unu ya nọ 120 ka ọ dị otu anyị si ekpe n'aha Jizọs ọkwa wite ogologo ndụ na arụsi ike. Kekweli your position at this family? More the third daughter of this family. Ezigbo ife mụtara na ndụ nna gị? Nna m nwere obi sarịsarị ndị obi ka ọ enye the last couple nwere ọ na-ebi iwe ndị nwere ebe a mụ na-enwe misunderstanding before nna anọ sị m nawana ọgwụgwakwa m okwu anyị ebidokwa aka ọzọ. So nna m olu obi ya Daddy dị 8 something years ọdụgo ka ọ nwụchiri ọnwụ na etu si iche ọ nwụchiri anyị chọrọ ka ọ nọrọ kwuo ọ nọọla anyị 95 ka ọ nọọ ya ọkpụwaka anyị obi maka ahụ kasị ike. Kekwana ofu ndụmọdụ na-enye ụmụnne gị gbasatara ezigbo ndụ nna gị biri n'ụwa? Asị m ka onye ọbụla ka ha ṅomiri omume nna m unitekwa onwe ha ịghọta akụkọ udo dị n'etiti ha etu nna m si achọ akpụkpọ ha udo wee dị ka ha jiri kpụrụ izu ụkwụ ya wee gawa. Daalụ. Nwekwenere ekene pụrụ iche na-ekene ndị si ebe dị iche iche wee bịa nọnye dịka afọ m ka di gị si wee kpọkọrọsịa wee na-emekasị ego ka ekene pụrụ iche na-ekenekwanụ ekene na-ekene ndị bịara so many places ha si wee bịa ekene na-ekene ha nwere ụkwụ ha ji wee bịa ya ka nke ha ewe ha ga-eje na nsị n'udo agaghị aka ọ ga-adịrịrị ha mma n'aha Jizọs. Tupu dadi afọ na dị etiwe eze nna nyere ugbo big man efe njiwa na Benue State.